Achọrọ ka mmadụ chetara m onye nwe voice ya. Share this video. Gee ntị. Ogechi had no mercy for you. Ogechi, you killed your father. You killed your father. Iburu Papa. Which apology? God punish you with that your apology. A mother like you. You know, Iburu Mpagi. Where put you Mpagi, where Jane Garoshan and go you way back. Or where but where a boy, where war. It's not COVID-19. But some Mpagi, that day Mpagi will go get you before. Gee ntị ka ifu onye gwara ya ị na-akpụ ntu ka ọ na ihe akpụ ntu ka ifu ihe ọ gara ya ebe ọ nọ na-agwa mmadụ na ọkpọrọ mama Ogechi ogbu mmadụ kpọọ Ogechi ogbu mmadụ wee jụzie ya ife Ogechi kwuru maka ya ọ wụ eziokwu na gee ntị ka ife ọ sara onye ahụ. That was 2021. Ogechi wee kwụrụ ọtọ wee gbuo mpe sị na Mpagi egbu that Mpagi ahụ egbu ka anyị bido with evidence ezi nwụrụ anwụ. Just cool only achọrọ m ka people na-abata. Achọrọ m ka ihe a ebe play this say but are you homo? Mpagi bụ homo. Ogechi Okeke. Ndị justice. Ndị justice. Tell me, what can be more grievous than calling somebody ogbu mmadụ? Or not only that na ekpochara onye ahụ na ogburu mmadụ, ekpọrọ mama ya enweghị ife o mere ugwu brand ya mama ya ogbu mmadụ, but i kwuru na ife na-enweghị iwe ewu na-ejikwa afịfa anya ụba n'ire onwe gụ na mama Ogechi ọ na-aka ọnụ. Gụ na mama Ogechi ọ na-aka ọnụ. Unu afụbụghị ife. Unu afụbụghị ife. Ọkwa ifuru atrọstụ m oge. Atrọstụ m oge. Ụfọdụ n'ime unu yebe anya m anya m. Ụfọdụ n'ime unu yebe anya m anya m. Agada na vidio debe. Ụfọdụ n'ime unu yebe anya m anya m. I chere ị gazeti mmadụ ụsọ ofu onye na-eme nwe. Nwere onye ahụ eme nwe elu. I chere na bring evidence ụsọ ofu onye ya eweta evidence. Ndị ya ewetara evidence ka nkọrọ. Unu ahịa enwetanwu mụnwa wee zugokwuru na unu ahịa enwetara m. Ejighị isi nwa adike eme mgbọrọgwụ. And nwa adike ka nwụ. I have sense. I have sense. Ohe emotion ka m ji ebi. N'enufa. N'enufa. Hapụta na Facebook ha na-enyegharị mkpọtụ iche na mmadụ dụ ha n'ime. Ịkpọwara ha ncha niile teepu ha kịta ha achaghị pụ anya na-eme. I still insist. Tell me one single thing Ogechi has done here on Facebook that you have never done, and I will hands off and I will stop supporting Ogechi. But for as long as n'ife niile Ogechi meru na Facebook iji abado ya aja ka igbuo ya na ngụ nwee megbado na times 100 nwanne ikwuchi onwe ka ị na-ekwu. Enwere video mmere ndị mmadụ sị we can see you are in pains. I'm in pains, but you are the one commenting, running putu. What are you doing? What are you doing in my page? You need pugary, pium. And use Ogechi will make caption. Even when you chose another thing, for those people who still want to grow their page, this is an opportunity for you. Each makamiri na done Oba Junction, they add Ogechi to it. If you hanchanine ha bakolobia, it is a trick which you don't know. Ogechi is trending at the moment. You want to go? Name their voice. I can play their tape to you. I can play their tape for you. One by one. He will bam. How are they even better than Ogechi? Even after Igwachala Ogechi Okwoju, ije kpọrọ mmayeti guna mama Ogechi na akono. Can you prove no Ogechi gburu papa? Can you prove it? And this is just little from Ifunu Ogorie. I stand gidigba for karisia nwanyi. Ọ na-ewe nya na-ewe. You want to go? I stand gidigba for karisia nwanyi. Ọ na-ewe gi nya na-ewe.
we don't send. We Ogechi nation, we don't send. My sister here from Nnewi here, I stand with her. I got her back. I have said it. Some of you are not fighting for justice. Nda comment section. If something I say, write down. Ogechi is this. Go there and say, look, let me tell you. We stand gidigba for Karisia Wanye. Eji isi nwa adike ebe ngwere. Ọhamu ka ọ na-eme agbapụta tie mkpu ba akwa. Ife ọkọlọ wofolo. Nke ahụ ọkpọrọ wofolo. Enu oghere ọnụ na nke kpọrọ ya. Ndị niile ihe na-anya tọkọ ọnụ. Enuru ka oghere ọnụ. Ị na-ekwu. Nke o kwuru wee penu owu very well. Iwe sigharịwa ọnwụ. Onya unu defeatiri Ogechi gbara igbe gba for as onahu no ha we gather conspire against Ogechi. Ogechi ekpewugunu na mmụọ kpewunu physically and ama ha ikpe na mmụọ otilo Ogechi amagunu niile ikpe na mmụọ. Iwadago Ogechi mara unu niile ikpe na mmụọ because of ogu eji ofanu wo ogu nwere isi ogu eji ofanu. I can't memeke ịbịa zuru ewu ịbịa zuru ọkụkọ m achọ nka m kpụpụ na arụsị ma ọ ka ndị mmadụ ikpe na mmụọ amakwa na m onwe na mmụọ so nwere ife mmemme ya work because ezuru m ịbịa zuru ọ ịbịa zuru mbịa zuru vice versa or even though you want akpe so unu chọọ bewe na akwa ntọ Ogechi wunya nọ na detention ngụ na-ebe akwa kiri isi ezinu zuzie n'ikenu ọkwa atụgo Ogechi nga according to ụfọdụ ụmụ itibo ibodo ka unu atụgo Ogechi nga oyi akwa na ọ na Black Maria wee bịa court. Go and check all the court appearance Orisa Meto and the likes of them melu. Go and check all the court appearance. You gotta go. Senator Dino Meraya, go and check. All the Black Maria KJ Buhabia. All the only somebody KJ Black Maria. Nobody. Onye ya nwere na bịa court. You gotta go. If one case me we reject ewolola nwa wiye n'ime Vibut 190 old model exhaust Eric. Buri aye deputy chalo na aye je jiri maka ijere gbaishafu ya n'ime Black Maria. Odo possible na onye bu na Black Maria were abịa court onye wodogbu. Je na cases ndị nnukwu ukwu niile nwe na Nigeria, ndị oke mmadụ niile nwe na Nigeria. Oh Black Maria guarded by police escort. Onwe police escort na-esi jere abịa. Aye richakwa na ego. Mobilize and non the police so ka we buru ijele J court. E odago. Nke ahụ go agwago m n'ibe na ego unu yericha ego n'ikpeazụ be pa unu yericha ego n'ikpeazụ be pa bịakwa na comment section kọwa ọnụ mmadụ 50 ka ọnụ ewepụ mmadụ 30 next time mmadụ 30 ka ọnụ ewepụ mmadụ 20 etu aka mmesi megide unu ife unu ya adazi afụ ndị na-broadcast video n'ebe ndị ọzọ ka unu ya adazi afụ. Sad enough I don't visit some of those pages. If una video Orodo TV mere maka m 4 days later come for here. So for the platform ni na ahụ na-eje share my picture ma ever you are making me popular. I don't even visit some of those pages. So I won't even know that you have said anything. I won't even know that you have posted anything about me. Onwe ka ị na-egbu. Go justice for Ogechi. Ikwu na okwu gwalụ mana ọnụ yes na-esi ọnụ Ogechi na-esi isi jọkarịa nkakwụ. Go owe meghị were ebe. Look at the justice. On natural justice. Chọwanụ justice isi unu niile ya atọ na justice ya ahụ nọ na-achọ. Isi unu niile ya atọ na justice ya ahụ nọ na-achọ. Ijeru na n'ukwu isi dị na nga ọkpala ruo ebe a tie aka ife niile gwara ukwu isi ahụ enweghị nke ha mere. Ife gwara ukwu isi ahụ ọka polisi kpụrụ Ogechi ọ ife gwara ukwu isi ahụ ime ife gwara ukwu isi ahụ bụ ukwu isi ahụ niile enye 3 days ọ ife kwuru ịgwara ukwu isi ahụ niile enye 3 days 3 weeks ka ọgụnụ or 1 month ọ gachasịcha na long time ago still onwere ife mere. That is to show you that na ọgụ ị na-anụ abụla ọgụ iji ọfọ anụ for as una ahụ ụnụ ha wewu conspirators after unu kwulu alụ about Ogechi wee wuo unu ọkọ ofu ọ maka esi akọ ọkọghị Ogechi de iri ọkọghị bụ na ya nọrọ na anọ arụ niile ikwuru maka alakịrị nya ife ọsọkwa ogu na-ekwu maka onwe oke ị na-ekwu ịghọtago ife ọsọkwa na-ekwu maka Ogechi
oyi thick skin oyi na ahụ dị very thick, mana nke gị ịma na ọnụ akaghị aka, ịma na isi gị akaghị aka, ịma na ihe ebu n'ike ọnụ, ịmapụta n'iro ịfụta n'ebe onye agha ebu n'ịma njakịrị na-eji agba njakịrị. Or the possible? The answer is no. Share this video. Now we dey here for Oge. We full ground for Oge. The squad no the squad no yakata. For ndị na-akpọ m asị m, is it money? Is it money? It is not money. Oblego. You people should chill. And pay attention. I want to pay attention now from somebody. Pay attention. Share this video. Hey, what I go? Unu na-ezugo. Efi, nya. Godowa.